Igbo bụ Igbo, anyị kenekwa unu ọzọ tata. Ndewo. Anyị ezugokwe ka aha eru udene esi ka anyị tọtuo ngịga. Na nke tata anyị ga-etinye ọnụ n'ihe banyere ịgba bọị. Ya bụ ịgba bọị bụ ihe ndị Igbo na-emekwa, ọ na-abakwa nnụfa. Site n'ịgba bọị ahụ ka a na-enwe ihe uru dị iche iche. Ebe ọga ma nna mmadụ, nna ukwu nwere ike ije n'obodo mba na ọmarodị mmadụ, akpọtara ya mmadụ, akpa nkata, ọ daba na ya na onye afọ ya ebi, obi aka n'akwụkwọ, o duru onye afọ ya na-ebiri, ọ kụzichere ya ntụ na aghọ dị n'afịa, o mechie odu onye ka esi akpọnụ ya settlement. Ya ha ebidozie nke ya wee bụrụ ọgakwa, ọ chọtakwa onye ọzọ, mmekwa onye nke ahụ o tozukwe n'ihe eji nwoke eme. Anya bụkwu ka anyị chọrọ itinye ọnụ n'ụbọchị nke tata. Maazị tinyekene ụtụ uche nke gị, ya bụ ife Igbo na-eme, ọkwa ya ọ na-enyere anyị aka ka ọ na-akpọchi anyị azụ? Ndewo nwanne m nwoke. Ihe banyere ịgba bọị n'ala Igbo, mma sikene gị nọ ihe a bụ isi mkpuchi ntị agam n'ihu ndị Igbo na-enwe tata. Maka na ndị Igbo si na darapụ isi aka abụọ ọnụ. Ịgba bọị bụ oge mmadụ si n'aka ndị mụrụ ya wee pụọ wee baa n'aka onye ọzọ, soro onye ahụ wee rụba ihe ahụ ọ na-arụ n'ụdị ịtụkwasị obi na olileanya ya bụ na mgbe ya na onye ahụ anọchaghakwa na onye ahụ ga-asị ngwa were nke aja ebido nke gị. Oyi ahụ bụ ịgba bọị na nchịkọta. Ọ bụ na anyị na-ebe anya nke ọma, ọtụtụ ihe dị iche iche na-eme ka mmadụ ji gbaa bọị n'ala Igbo. Ihe isi ike karịrị n'ebe niile, mana ngwụkwe ndị bụ nwanne ha ụzọ wetata ụra, ya bụ na onwe ndị bugo ụzọ were kpata ya bụ ego. Ndị ahụ ka ọ na-abụ ka m nwere ihe dị ka ebe a na-azụ ahịa wee bịa maa atụ. Ọ bụ na ị bịa n'ebe a na-azụ ahịa, ị ga-ahụ na ebe a na-azụ ahịa na-ebu ibu, ọtụtụ ndị na-egokwezi ngwa ahịa karị. Ụfọdụ asị oke ka ha jee chọọ onye ga na-abịa enyere ha aka wee na-erere ha ngwa afịa. Ụfọdụ aba n'ọtụtụ obodo dị iche iche chọba onye ha ga-akpọrọ, ha zụọ onye ahụ na ya bụ afịa. Mgbe ha na onye ahụ na ya bụ afịa ahụ, a na-ekụziri onye ahụ na-ekesi eme nka na-ekesi eme nka, ya bụ ntụ na awọ dị n'ime ahịa. Ọ bụ na onye dota ahụ nọcha anya, o sitere ogugo nkata ha kpara. Ụfọdụ na-anọrịkwa na ihe dị ka aha 10 maọbụkwa na aha 8, o sitere nkata akpa. Ọ bụ na onye dota ahụ mee gịnị? Ọ bụ na ya na onye ahụ nọsịa mụsịa anya bụ ahịa, nyere onye ahụ aka mee ihe n'otu ị tụwara ya na onye a ga-esi wee mee ya. Onye nwa ga-eme mgbe onye ahụ chọziri ịnọziri nke onwe ya, ọ ga-eweta ego gbara ọkpụrụkpụ wee mee gịnị? Wee si ya oke, were nke nwa mee gịnị? Bidozie nke gị nwa. Onye ahụ mgbe ahụ a sịrị bidozie nke gị nwa, ọ marụgo ihe ọ pụtara na ya nọ gị anọghịkwazi. Ọ gbaza mbọ isi onwe ya. Mgbe ahụ bido gazi were ojekwujetụta onye ọzọ ahụ anọkwara ya n'aka wee mee gịnị? Were gbakwanarị ya odibo. Dịka esi ma na Igbo a na-akpọ ịgba bọị. Onye a na-emezi ezinụlọ ọbụla ịbatara na ya, onye a na-eme nke ọma, onye a na-eme nke ọma, onye a na-eme nke ọma. Maka ndị anyị na-eketa bụ gịnị? Ndị enyegoro aka wee mee gịnị? Wee zụọ ma nyekwezi ihe ego gbara ọkpụrụ. Ụfọdụ na-ebidokwenere ndị fere ha, ụfọdụ na-ebidokwenere ha ahịa nke onwe ha. Ụfọdụ achọkwana onye ahụ nọ ebe onye ahụ ga-ebi wee na-azụ ya bụ ahịa. Mana usite otu ya bụ nwatakịrị si wee gbara nna ya ukwu ezi odibo. Ndewo. Ị kwuru nnọọ ihe ewu na-ata, ịgbọ nnọọ ihe ewu na-ata. Biko ke ọnọdụ ga-abụ ọ bụ na ọ dị nwatakịrị ewee jebe ịgba bọị, ka ọnọdụ nwatakịrị nwere ike ife onwe ya na ya ewee bụ na ezigbo alụlụ bụ na ọ ya eje gbaa bọị. Ndị Igbo si na ejiri ụka anya ọmejo ka akụrụmaka. O nwere ezinụlọ ụfọdụ ọ ga-abịa n'anya na n'Igbo efu na ụbịam na-ekwefe ọnụ. Ọkwa na ụzọ dị otu a
asị na ngwa ebe ọ bụ na ifuru ka ihe si wee dị, papa gị ejiri ego, mama gị ejiri ego, o nwekwenụ nke ọ bụ na ha nwe nye wee nke ha na-ekobe ekobe. Bịa kene ka isoro nwa ịdị otu ama wee bịa gaba ka ị nyere ya aka. Ha na-atụ anya na mgbe ọ ga-enyechezi aka ahụ na ọ ga-ewebatara ha otuto na mbunye elu, maka na a ga-eji ihe gbara ọkpụrụkpụ wee do ya bụ nwatakịrị ọnụ. Ọkwa ya bụ na obodo na-adị mma, ezinụlọ na-achake. Ihe ndị ahụ na-eme ma ọ bụ na ọnọdụ chọba njọ n'ezinụlọ na ihe adịrọ. Oge a ka mmadụ ji akwa eje achọ akara aka ya n'ụdị ịgbabọghị. Ndewo. Daalụ maazị. Iji wee gbakwunyekwu n'ife ikwu, ọnọdụ ọzọ nwekwa ike idubanyekwe mmadụ na ije gbanya bụ bọnyị, gụnyekwe ọ bụ na ịma na onye ọbụla pụtara ụwa wee ebe ọ ya adịnata mma. Ọ bụ na abịa n'anya nwatakịrị ụbụrụ ya anaghị aghọcha nkọ n'ịgụ akwụkwọ, maka ihe mebiri obodo anyị tata. Ọ dịrọkwa n'otu ahụ n'obodo ndị ọcha. Ndị ọcha nwe ebe a na-akụzi maka ịkwa nka na ụzụ. Ọ bụrụ mmadụ ncha ya eje mara ha dum, mana ọ dịrọ ebe anyị abụzi na ọ dị nnọọ ka ihe echichi taịtụl. Ihe ọbụla chọrọ ịza na ya jere mara ha dum, mana ndị nke jere je ha gụtakwara ọnụ famasịrọ, mana ụbịam na-ekwekwefe ọnụ. Ka John gachara amị, kedu ebe buutu ya dị? Ya bụ na ọ bụrụ na ọnọdụ ga-eme ka a sị nwata nwoke ya jee gbaa bọnyị, gụnyere na ọ bụ na nwatakịrị ahụ, ọ bụ na ụbụrụ ya na-akwa anụcha nkọ n'ebe ọ gbasatara ịgụ agụ maọbụ ide ede, enwe ike ene anya si onye dị ụta na ya jee gbakene bọnyị, ya jee nọnyere mmadụ n'afịa, mụọ nke bụ afịa ka a mara ma nke afọ ya ekwe. Ọ bụrụkwa na ịma na mgbe gboo na a na-akọkwa n'ugbo, were ugbo na ụdị anyị si akọ wee na-achọta ihe afọ na-eri. Mana ihe agbanwego bụrụ ọsọsọ ugbozi ka a na-akọzi kịta na ụdị anyị si akụ ya. Maka na ọ bụ na enwekwa ugbo nke a na-akọ n'ogogo nke dịkwa ka ịzụkwa afịa. Enwere nke a na-akpọ commercial farming, ụdị ndị Hausa na-emenụ. Mana echere m na ndị be anyị na-eme ya ọfụma. Onye bụ na ọnọdụ ha ka mmadụ nwere ike ịfụta onwe ya, asị ya ngwe na ọ ga-akwụkwọ mma na ije jee gbaa bọyị makwa nje mụọ aka ọlụ. Nke a na-ewetakwa ajụjụ ọzọ m chọkwara ịjụ. Ịgba bọyị na ịmụ aka ọlụ ha na-abụ ofu? Ịgba bọyị na ịmụ aka ọlụ abụchakwa ofu. Ọ bụ na abịa na ịgba bọyị na-agakewe n'aka ndị na-azụ ahịa. Maka na nwatakịrị ọbụla gara gbaa bọyị, a na-ejikebe ego edu nwa ahụ ọrụ. Mana ọ bụ na ịbịa na nke ịmụ aka ọrụ, ihe ọ pụta bụ echeghị m onwe nwere ike ịmụ aka ọrụ mụọ ihe dịka afọ 5. Ọ bụgodu na ụbụrụ nwa ha kpọchiri akpọchi. Ya mere nji sị na ya na ya bụkewe ofu. Ihe dị iche bụ na mmadụ nwere ike isi oke n'ebe ọ bụ na ihe gara mụọ aka ọrụ, nna ya ukwu asị ka egorie ngwa ọrụ ọ ga-eji were banki. Mana ịgba bọyị mgbe ụfọdụ a na-amụkwa afịa amụ, ọ mụcha afịa ada enye ya ego, onye ahụ ga-eji aka ya jee chọọ ego eji wee zụọ ya bụ afịa ka ọ bịa mụọ. Mana nke ịgba bọyị bụ nna ya ukwu bi ego edu nwa ahụ. Nke ịmụza aka ọrụ bụzi onye ahụ ga-ejikwa aka ya chọrọ onwe ihe ọ ga-eji were rụba ọrụ ya. Ọ bụ na obide nna ya okwu mma, o gorie ngwa ọrụ, mana nke ha bụrụ iwu, iwe ji ya. Daalụ maazị. Ya bụ na onye na-eji ịmụ aka ọrụ ọ dị nke ha na-akwụba ụgwọ tupu ebido mụwanya bụ aka ọrụ. A na-akwụkwọ ụgwọ ma ọ bụ na ọ gachọ ka akwụọ. Maka ọtụtụ oge ụfọdụ ga-asị n'ebe ọ bụ na ya na-arụrụ udo taa, nwanne ya nwoke kama ọ ga nọ na-agagharị ba ka isoro m nọrọ m na osi ebe ahụ wee mụọ ya bụ aka ọrụ. Ya bụ na ọ bụrụ iwu bụ na a ya akwụnata ụgwọ.
mana onye nke gba abọghị iwu neta bụ na ya edue mana ụka ọ dị na mmadụ gbachara bọọlụ ọ rachaghị oroma ya bụ ife jọọ njọ Igbo bụ Igbo ụnụ afụgonu ka anyị si wee tinye ọnụ n'okwu nke n'ụbọchị nke taa. Anyị na-ekenekwu na iwepụta oge unu wee nọnyere anyị. Daalụ lie nne. Biko na-abịa ekwe na anyị aka n'ebe a na-alaiki ya, sọskraịbụ kwanụ ka anyị wee na-eto wee na-ewetakwara unu dịka ihe ejije anụ ka emesịa. Ndewo. Tupu anyị apụọ, biko ma ọ bụ na ịbịa n'ebe a na-atụ ụtụ uche ịmakwara ihe ndị ọzọ nwere ike ibutere mmadụ ịga agbabọghị, biko bịa ebe a mgbe a tinyere anyị n'ụtụ uche gị, mana mekwezie ka ụtụ uche gị ka ọ dị nkenke. Ndewo. Ihe dịka unu akụkwa n'anya. Igbo bụ Igbo ka emesịa.